Because if you etos go minudi. If you need to zola, can he go see ni to zola? They can wine iludi. Okay, anyway, Makoru. I'm shocked. Okay, we have feel ni to zole ludi. Yes, sir. Mbagente. No change. All the news are poor. Oh my boy, be kwese ma. Ma hato zole ludi, ma hato zube. Yo ni wu nwa boy bia na enwe ndidi. Ewu nwa boy bia nwere obi umeala. Ya wusu ihe abụ ị ga-echeki n'ime onwe gị tupu gị mara ma ị ga-agala ije edi ma ị ga-agala ije edi. If you are a woman or a young girl na tolerate mmadụ that cannot tolerate human being, you no need for you to marry. Gị nọrọ n'ụlọ nne gị na nna gị mụnwa ma ọ gị nọrọ n'ụlọ nne gị na nna gị kwagharịwa kwe na ihe m na-agwa gị na so ụzọ ihe abụọ a ị nwere ya? Yes, sir. Enwere m ya. Ngwa tewe phone anala ebe anwụ na-aga acha na phone gị ya lara mazụ akwe ma ihe ọwụla mere ebe a ga-aba na social media niile m ga n'iru mewe gị. Yes, sir. Tewe du phone aka ọkpụrụ straight ele nke m na-elele tele Rosanna ihe ka ọwụ Hight. Tele Rosanna bịa gịnị dị ihe ke Sir? Tewe du phone ebe m ga-ahụ gị afụma mara ma ọwụ Hight gị dị ihe aka ọwụ Hight, sir. na ọwụ Hight gị dị ihe. Yes, sir. Come on, subscribe for that place. So you can subscribe or check Nwagbogho. Subscribe or like ya get share ya. Awara ya bag. You watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place Nwagbogho. And when I hear it go on there. No, sir. The little son. I say how Hight again. Yes, sir. Yes, sir. So pro dia pro aso pro Chineke kwele ihe ọjọọ na aka onye ka ibutere Hight na family unu Mommy. ị ka na-eto ọzọ ka itochala Amarom, sir. go back turn kori come on, te walk straight. Hey, le mania front. Okay, we'll match interview ke onye ọzọ abịa para ihe ka iri na ya. Mala is right. Ma bịa ngeti power tap for me. Present ihe ke na mmadụ hapụrụ ihe na pala mba nọ ma wi most ma wa Anambra so nke ma nọrọ nga abịa na-eti power tap dem you ọ ga-adịrị unu na mma ụmụ nwoke niile nọ nga nwetaga ihe ke na-adịghị ihe ọma ha meghere m ọ ga-adịrị unu na mma na-esa gị nwe Hight. Yes, sir. Hey, I'm going to work interview. Let out go. Lele. I want to go keep you. I won't go keep us. I won't basketballer. Get one Hight. I won't diver. Get one like Hight. No, sir. No, sir. Alana again. Wahara. Nebe. Mlegnebe. Yeah, wana. Abakolanso. Nonga. Hey, you can your mamma and on.
Tonazo. You can your mamma know your labet with that couple number. They can especially they can American. Opa Hana Mamma, a tea cup or your crew, Miri, Mamma, and Noma. Came moderate Tom send them request on your card committee cram. God will know back a bag send a request. Ya de belang campo. Noranga. Oh no. Try. Okay, we'll do the opportunity after the interview no more. Hey, artist. Hey. Okay, Wundoma. Le Maya front. Now, we jab bakarat. You were a boxer. Pants can But, Pants can we? eh? And when pants and we're on boxer. Got the letters and I like our pants in our boxer. Let you mean. Okay, sorry, you see, man, we're boxer. Jacob. No. Mba. Look at the three pants in our boxer. Mention this man, we're boxer, anyway. Because the runner inside that house that bank it to now to a phone only. One boy there. Hight, Jacob ladder. What thing who got off ma? What pack Nantigi? What pack Nantigi? What thing hang off ma? What thing who got off ma? What pack Nantigi? See the way who knock on wine, the man no war. Naga no tungana, no tungana, my megatav. They no tungana, my megatav. Branga naga won't be much again. No cause I have a memory no Otele Nakwa. My bingo. Emola one no. No, sir. And when I'm going to time, what can I say your mamma on you on auto? No, sir. One will pass again your patamama and a cop. No, sir. Hight if now. Onojuku ya nwe go na family unu kunoji just allo ọkọ ewegbo ọkọ ya mede. Anya nakwa nlọgụ. I am juga ge Hight ele mburu ihe ọma mere legi. Amara m otu si ga-ekwu mana onye ọbụla na-ekwu maka ya. Onye ọbụla na-ekwu maka ya. Ida afọle? Adị m 23. Ele ụlọ akwụkwọ mahadum ị gara? Mba, O level ka m kwụsị. Ele eme na ị gachaghị school? Mgbe m chọrọ ịga inene ma ịgba jump m ka mpa m nwụọ. Ị chọrọ ịga agba jump mpa ga nwụọ. School na-ebie. School na-ebie. Ndo. Gịnị gburu mpa gị? High BP. Ọ gbara mbala elu? Yes. Ọ na-enwe BP. Mpa gị nwụrụ at what age? Ọ nwụrụ at the age of 50
53. Onwe eru na family. Ụmụnne gị ọ dị ole? I dị 4. Kebishina anọghịrị anyị. Anambra. Iwu onye ebe? I'm onye Anambra, Ọka. Ebe na Ọka? Ụmụanaga, Ọka South, Ụmụanaga. Ebe na Ụmụanaga? Ụmụdiala. Ebe na Ụmụdiala? Na ọnya bụ village m si. School na Ọka na-agụ gị agụrụ? Ọka na-agụkwa m, mana ọ na-azị ọ bụrụzi ka m na-echeba because enwego m business, amụ m ọrụ aka. Ke business ị na-eme? M bụ hair stylist, m na-akpa isi, m na-emekwa wig. Isi na ị na-arụ wig, na ịma ihe ị na-arụ, ọ dị understandable. Yes. Because ị ga-arụpụta wig, ịrụọ gị na-akpọsa na-ere. Nke ahụ m ga-agwa ya n'ọwa aka ọrụ ezigbo akụ. But ebe ịgwa m na ị na-akpa isi, I don't value anybody na-akpa isi. Ana m ahụ ya as business. M na-ahụ ya na ọwụ mewe business ndị dịlesi, ndị na-enwe ihe ha chọrọ ị na-arụ. Ị lụọla ọgụ na street mbụ? No, sir. Mba. Kebishina watch him. Anambra, Ọka. Ike goshi. Mba. Onwere mgbe atagidere gị. Otele gị abụọ asụ. Mba. Etile ga-amụ n'ike mbụ ga-etie chai. Mba. Ele ihe unu na-asọ nsọ n'obodo isi na-apụta? Anyị nọ asa enwe. Enwe. Yes. Ele nke we enwe? This no ihe anyị na-asọ nsọ kwa ya. Anyị na-asọ enwe, anyị dị ele enwe, like monkey. Ọ na-eri monkey. Yes, sir. Gị na nwoke lụrụla nwaanyị o mekọla ihe mbụ? Mba, sir. Ị nọrọla otu a gị were nọmba gị nye 3 different men, gị na-ayị ha amaghị na ị na-ayị ha, ofu onye ka ị ka alụ ọfọ, ị nwere such relationship mbụ? Mba. Ị nọrọla na-arọ abịa jide were amụ na-etretin gị, were amụ na-agwa gị ama ata gị taa yipụ pantị gị, ama na nrọ onwere onye merele gị ya na nrọ mbụ sị gị ama ata gị taa yipụ pantị gị? Mba, sir. Mmadụ ọdọkala gị bra na nrọ mbụ? Mba, sir. Nwoke ibe ma ọ hụ na gị nnọọ ya sị gị taa na gị gbafuo nga ishigbuola onwe gị? Mba, sir. Bọọbụ na-anọ ụmụ nwaanyị n'ike nga nke gị ọ gbawala? Sir? Bọọbụ na-anọ ụmụ nwaanyị n'otele ebe ha shanyụ amamịrị nke gị ọ gbawala? Enwele bọọbụ gị enwele mgbe ị nọ taa atagide gị bọọbụ gị agba kpoo? Mba, sir. Pawa bank otele kwanụ nke gị ọ bụ ọnọọla? Mba, sir. Ihu otele nwaanyị na-adị ka wọchị nke gị onwele scratch? Mba, sir. Atagide gị ga-eripụ ituo na amụ si the guy clock it? Mba, sir. Enwere mgbe nwoke kpọrọla gị oku ga-esi anye gị ego? Mba, sir. Ego ole
ka ị na-eme expect from any man gị na ya na-enwe mmekọ ka ọ na-ebi ọ bụrụ adị m eme expect ihe na-achọ bụ onye ga-lọvụ m dịka nsi wee dị ịchọga gịnị onye ga-alọvụ m dịka adị m ayọ nwoke ego adị m eme oyi ka nna ayọ nwoke ego o si gị n'obi nke bụ nke nwoke inye m ọkwanụ mgbe ihe dabatara m nyọ gị inye m ma ọkwa na ijire mgbe ahụ lapụ na family si na ya pụta otu itorule nọ 23 years ele age mmadụ na-anọ n'ezinụlọ nne gị na nna gị na-anwụ ele age ha na-erute ya wụrụ na ha nwụọla like mpa gị na nwụrụ at the age of 53 na enwere onye ọzọ nwụkwara within that age or 40 something or 20 something o nwere onye ọzọ ka ngo ọsọsọ mpa m iji ata arụ mba ụmụ nwoke ole tarala gị kemgbe ị pụtara ụwa ụmụ nwoke 3 ndị atagha gị ele ebe ha si atagha gị Anambra ka ihe ọ dị gị ka nọ ihe mere na ụmụ nwoke ndị atagha gị na-abịa sị mma gị na ha chọrọ ịlụ gị amaghị m ịmaghị mana film na ha ka dị nne m oyi aka dị aka jụrụ responsible enough oke ndị enyi ga-awụ ndị gbagha boy so onye ka m ga-ekwu samụrọ m ọka ụmụ boy ka ị na-agba emeti ha ya ka m na-ekwu na amaghị m na ọ bụrụ maka ha ka dụrụ capable to make up a family. Now listen, ndị na-ayị gịnị ka ha na-arụ ele ihe wụ ọrụ ha ọwụ m nga ọga ka ọwụ ndị ọga okay nke ọzọ onye izinyi ọ na-arụ furniture ọ na-arụ na nke ọgị arụ furniture then onye nke ịbụọ na-atụ ọrụ then onye nke ịtọ bụ ha o nwee shop ebe ọ na-ele ụmụ akpụkpụ Aba nwa agbọghọbịa ndị ụwa ekwe mmeta na-ata ụwa ekwe mmeta na-ata ụwa ekwe mmeta ndị etagha gị otu a ndị ụwa ekwe mmeta atagha gị like this ha na-atakwa gị all this one ha na-ata gị enwere mgbe ha tụwara gị ime gị ga-ewepụ nwa mba eji okpu ata gị ka eji ata gị without eji okpu ata m atala gị mbụ gị were ahụ nyụọ that side the guy etie chei mba enwere mgbe atagidere gị ga-aba mamịrị na bed the guy etie baby what is it mba atagidere gị were aka na-alọ gị n'ike gị sị baby stop it mba onye yahoo na onye na-eme business na onye na-arụ ọrụ bekee ka onye ka achọ ka ọ wụrụ di gị yahoo onye business na onye ọrụ bekee ka onye chọrọ ka ọ wụrụ di gị onye business onye obodo oyibo na onye nọ Nigeria ka onye chọrọ ka ọ wụrụ di gị ebe ọ bụ na onye si ọzọ gazi na ị nwere aka ọrụ ị ga-enyetenwu m anya ọ naanị nwoke na-eleta nwaanyị anya nwaanyị
Never get interview. Stand one place, my friend. When you were Never get interview. Just pro one place. Don't tunga. One bingo. Sorry, sir. Okay, we want to give you a the whole place here. Anyway. We want to be everywhere. I'm a camera get a sense. The one for Nanny who gets like a bagoko. Oh. I said, the first head on the side, first head on the side, first head on the side. It's how we and the vigilante, Branga, the whole place. Loti who get there. Kai who knock a on your vigilante. Oh, him and Aragi, Isharan touching, didn't you? Mba, oh, my sister in there. Ara you touch dinche. Give yanga bia garim ni hu here. No here they make it tough quietly here. I cool mo here. Ma bingo. Ajo no ginika. No sir. Mba. You know, get take care of you. Or none wine, you need take, or none working take care of wine. Wine, you only take care of working. Mba, why you got now support to dear? Open a cat, open like you okay. I'm gonna support to the mob like you okay, Nwere. Genotype, okay? Blood group, okay? O positive. Atawagi na anyo. Yes, sir. Atawagi jetipu. Mba. Akwe mani yo wala mre ba ga na social media ni nem ga niru. Ga niru. A retired single mother. Mba, sir. What phone number? 070 69. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabagoko. Subscribe or like ya get share ya. Awaraya bag. Watch Italia. Get back. They just know what you have to share the game for. For what? Subscribe for this place. 070 69 67 57 86. Onya wola okwara na phone, don't go and look for any man. Woka wola this serious. Onya wola okporo na WhatsApp, don't go and get onya ahu gawa. Onya wola this serious bia meet nge na nna. Oh. Phone number 070 69 67 57 86.